nwere ike na-enye mmadụ ike ọ bụ na-enye bụ ibe na-eme na ukwu mmụọ niile na-adị ike igodo ọbụgochecha eze mmụọ nọ oche dịkwa na eze nwanyị nọ ọkwụrụ na-ege ntị iwole ewolu nye chiwu maka aka ji ọfọ bụ ngịnye ife ịbụchi bụ mmụọ nwere one video clip m wọchiri mgbochi obe ha ezukobe ya ebukalụ ndị ichie ma ndị jibi afụtakwa oto na achọwụ ha okuke nkwaba yọdala anyị arịrịọ chukwu okuke obiọma yọdala anyị arịrịọ ege anyị bịadala anyị arịrịọ ọ bụrụ religious mentality ahụ si n'ụka were webata goro chekwara nga wee kọrọpt kwa omenala onye na-arịọrụ nwaanyị kedu onye ọ na-arịọ arịrịọ mmụọ na-arịọ mmụọ ibe arịrịọ okwu gị ị ga-ekwu bụ onye bụ na anyị na-eche ọgbọ obe bụ na anyị na-eche ọgbọ ikwubike okwu dịka eze mmụọ ịbụ ihu onye na ya gbaa ọ dị ile were jebe kedu ibe ị na-eme ibe anwa iwegoro ibe ahụ niile i kwuru were enye chiwu n'aka chiwu ga-ewelite okwu a niile i kwuburu wee jefuru mmụọ ibe ha ejetu n'enye chi na ọbụ anụnwa niile ịgọrọ ọ dụkwa alụwa isi maka ọbụ niile a na-agụ ọ bụrụ na ọ dị oluwa isi ọ da-abịa na mmezu o bee mere na ọ bụrụ na ijide ọbọ onye na-achụ umeda onye na-achụ umeda and onye ga-eji ọbọ bụ onye ga-eji ọbọ bụ onye ji ogwu ka ekwere ibe mụrụ ogwu bụ ndidi maka na mgbe ọ bụ a na-emego uwe ị na-enwe ndidi ga ogwu ji gba nji ogwu wee mụtachi ọbọ o bee mere onye ọbụla ji ogwu jide ọbọ na-ana n'ije ozugwechi adụ imilikite mmadụ n'elu na ọma agalụwụ emecha ọ ga-alụwụ maka chukwu nọnyebere ugwu so m wee na-achị biko gọọ m nụ n'ọnụ otonu e ga-echikwela okeke na oke afọ nụlụ onu anyị n'ibe ka mkpa ọ bụrụ na-anụlụ onu a n'ibe ka mkpa bụ ịmụtakwala ibe n'onu ya nọ ya dụkwala unu na mma na anyị Igbo niile ọ ga-adụkwala anyị na mma na anyị Igbo agbaziwo n'ụla ha chịrị m dịka ibe niile ka anyị ga-eme taata echi ibe niile echi ọbụ niile ka anyị ga-agọ taata echi ọbụ niile sokwere igwe ele o na-ebe eziokwu na ọdụ na anyị ọzọ odogwu ya dịkwa ahụ na mma ekenekwa ewu igwe odugbo eze mmụọ